ihe mmemme nke anyị na-akpọ ahụike ebe a ka ọ bụrụ na ị ka na-agbanye ihe onyonyo gị ugbu a anyị na-atụle ihe banyere ezumike mụ na nwanne m nwoke Mr. Amuzie Nwachukwu nọ n'ebe a onye nchọpụta ka eji wee mara ya. Na dịka anyị na-ekwu anyị elebana anya n'ihe ezumike bụ na etu mmadụ kwesịrị isi na-ezu ike. Ezumike anyị na-ekwute n'okwu ọ bụrụ na ile anya a nọ na-ekwukarịkarị n'obodo nke anyị nọ na ya bụ Lagos a efu na iteta ụra ebe 4 nke ụtụtụ elekere 4 nke ụtụtụ ị na-anụ ụda moto n'iwe, ị na-anụ ka mmadụ na-egbu pepepepepe. Mgbe ụfọdụ ndị na-akpụ isi n'ala etiwe na mkpụ ụzọ ụtụtụ enwezie ka o siri wee dị iwepụta n'ụzọ ụtụtụ ma ọ bụ na ijere ụka ịmụ anya abalị ị na-anata n'ụzọ ụtụtụ ị na-ajụ onwe gị ebe ka ihe niile a si emepụta. O nwere ndị mgbara ụzọ pụọ a na-agba ọsọ ebe a ga-eje ịchọta ihe ụmụazị eri, ihe aba moto ihe agba ọsọ wee baa, ihe arịcha ihe agba ọsọ wee rituo, ihe nke ọbụla na-eme tupu ikuru n'oche kọndọkta jụọ na gị ọ na-erutube ị na-ajụzi ya ihe efe wee rituo. Ihe ọbụla a na-ekwu n'ụzọ na-ekwu. O nwere ndị na-eji ụzọ ụtụtụ ahụ wee pụọ nnata n'ime abalị. Biko kedu ihe mmekpa ahụ ga-adị n'ebe ahụike ha? Ihe mmekpa ahụ dịkwa nnukwu ọ dị nnukwu. Onye na-enwe ezumike onye aja aka ya na-akpọga onwe ya ala mmụọ ọnwụ. Ya mere n'agbanyeghị ka ihe mmekpa ahụ dị iche iche, ihe nri, ịkwụ ụgwọ ụmụ akwụkwọ, ịkụta ego, idozi ezinụlọ, ihe ndị awụ mkpagbu dịrị onye ọbụla, nwoke na nwaanyị ọbụla. Ọ ga-eme ka mmadụ ghara na izu ike. Onye na-ezu ike kọta na ị ga-enwe nrịanrịa dị iche iche. Onye na-ezu ike obi gị ga na-agbagharị, ya gbaraga ahịa, ya gbaraga bifo gị ime ihe na-eme onye enwekwere ihe ndị oyibo na-akpọ hypertension, ndị oyibo na-akpọ stress, ọbara mgbanelu stress, ọbara mgbanelu, akọ na uche gị akpakọta ọnụ. Akpọọ gị a na-ekwu ihe ọzọ, gị nwa na-eke ihe ọzọ because obi ga n'ofu ebe. Ihe ndị a bụ ezigbo ihe ọjọọ na-apụta na onye na-achọ izu ike. Ama m na ọtụtụ mmadụ chọrọ izu ike kama ihe ndị a niile ịkọwachara na-ebute, but otu o si na dị onye ọbụla achọrọ inwe ogologo ndụ ị ga-agba mbọ hụ na ị nyere onwe gị ezumike. Chekwutekwe na onye nwụrụ anwụ nke ọ na-eme aga onye mere ndị na-ada agwọma ndị na-eso were m n'ihe mmemme a na-agara ndụ taa ire rie ọ na-akwụ ha na mgbịrịgba na ntị, na-asịkwa na-akwụ nwa ndị na mgbịrịgba na ntị. Ọ na-adụgodi ya na onye ọbụla anaghị ewepụtara onwe ohere ezumike na iji aka gị ede akwụkwọ ụla gị. Eziokwu na mgbagharị karịrị akarị n'obodo anyị, ma ndị na-azụ ahịa ma ndị na-arụ ọrụ oyibo. Anyị wee na-anyekwana ndị a na-ewe ndị mmadụ n'ọrụ. O nwere onye ya bụ wee gị n'ọrụ ọ sịghị na elekere 7 nke ụtụtụ n'imeghela n'ibido n'ọrụ. O nwere ndị ya o nwere onye mma ọ na-emepe ọrụ elekere 7 nke ụtụtụ na-emechi n'ime mgbede. Onye na-emechizie n'ime mgbede ị na-ajụzi kee mgbe onye ọ jizi enwe ezumike, ọkachasị ndị na-arụ ọrụ n'ebe a na-akpọ supermarket. Na-enwekwa n'iwe ndị na-ele supermarket. Ihe a na-ekwere bụ ndị na-arụla anyị ọrụ ka anyị na-enyetụkwara ha aka. O nwere ndị ya arụ bido n'ụtụtụ akpọmụgide erugide eri abalị onye ọkanye. Onye ọlarụzie ọ na-enwetụkwa ezumike kwesịrị na oyewu onye ha enwe, mana mgbe ahụ ihe ezumike a ebe izizi o ebugodo ụzọ wee jee metọ gị ebe na be n'ụbụrụ n'ụbụrụ ọ dị ebe n'ụbụrụ o wee si ebe a wee gbasasịba n'ahụ niile dịka Mr. Amuzie si wee gwa anyị na tupu ịmara ihe na-eme ịba na high blood pressure,
esi na high blood pressure ọ nwekwa na hypertension. Another thing bụ na stress nke a ndị oyibo na-akpọ stress ọ na-egbu mmadụ ka ihe ọzọ. And ọzọ dịkwa ka ibe ya bụ ime ahụ gị ya na-acha gị ọkụ na-eweta ọbara ga na-agba onye ha arụ ọrụ etu o kwesịrị ịrụ. Anaghị ebe ụlọ ụfọdụ na-eme ịkụzi onye ume ahịa adịzi ya n'ime ya bụ na mmadụ agagide omegide ọda ya mere ji wee wetara ụlọ ihe a taa gbasara ezumike. Ọ bụrụ na o nwere ihe ndị ọzọ bụkwa ihe mmekpa ahụ ezughị ike nwere ike iwetakwa n'ahụ mmadụ. Ọ dị onye na-ana ezu ike n'agbanyeghị na onye chọrọ ka ọ na-arụrụ ya ọrụ ga-ebu n'obi na achọrọ m ka ọ rụọ ọrụ si n'ụtụtụ elekere 7 ruo elekere 6 mgbede. O nweghị oge onye a na-arụ ọrụ dị otu a ga-ewepụta ume ya na uche ya rụọ ọrụ ya dị mma. Ahụ wa ahụ ọwụ mụ na gị kere Chineke kere ahụ dị ka injin ọ na-ebiri ezumike. Na izu ike ị ga-ahụ onye nọ n'okpuru oche rụrụ eburu ya. Ọ bụrụ onye na-eme ọpụreti nke ndị oyibo na-akpọ ọpụreti meshin ọ nwere ike ọ maghị ihe ọ na-eme o gbubiela aka. E nwere ọtụtụ ihe mmekpa ahụ mmadụ na-achọ izu ike na-ebute n'ahụ mmadụ. Nrịanrịa dị iche iche ị ga-ahụ na onye na-ezu ike bren ya ma ọ na-arụ ọrụ ọfụma ọ ga-etiriga ihe ndị ọzọ dị iche iche. Mgbe a na-elele anya ya gaa ụlọ ọgwụ ị ga-ahụ dọkịta ga-agwụ ya gaa zuru ike. Enwere m enyi m nwoke megidere ya gara Ibadan ya gara ebe a ya gara ebe a ya sị na ya na-arịa arịa sọsọ ihe dọkịta ọ mere wụ napụ ya fon ya ihe niile dosi ya di ya si nwaanyị ya lawa chọrọ ezigbo rum dị mma. Ihe m gwara gị bụ ihe mere kpọchide ebe a ọ bụ ihe gwọrọ ya nrịa ọkwa stres ọ na-ezute stres. So anyị kwesịrị ịgbalị onye ọbụla a ga-eri nri a ga-akwụ ụgwọ skuul a ga-egbo mkpa onwe onye na-ama na ihe ndị a dị mkpa ọtụ onye ọbụla kwesịrị ịgbalị hụ na ị ga na-ezu ike ọrụ ma ịchọ ogologo ndụ. Daalụ nnukwu. Ihe anyị kwuru bụ eziokwu. O nwere ndị na-eme anya kpatakwara ndụ ahụike bụ akụ anyị ji na-ewetara ụlọ ya na-akpọtara ụlọ ndị mma ihe a na-ekwu na ihe a na-eme. Ihe na-akụziri gị ihe mmụta ga na-enyere gị aka. Ihe kwuru mere ka m mara na ọ na-agwakwa unu na mmadụ na-arịa ahụ mmadụ iji aka ya jegoro ọgwụ ma na-enyere onwe ya adịchaghị mma. Ọ bụrụ na onye a ikwuru okwu ya abụghị na o jere n'ụlọ ọgwụ o nwere ike jee na-egoro ọgwụ na-aṅụ na ụdị na ha adịghị ya. Tupu ị mara ihe na-ede gị ogorozie nke ya bụ ogoro nwụọ o gbutọpụzie onwe ya. Mana o jere n'ụlọ ọgwụ ndị dọkịta oyibo wee chọpụta na onwe ihe na-arịa na ihe ahụ ya chọrọ ọ bụ ezumike. Ọ gwara ọtụtụ ndị dọkịta na-eme etu a o chukwudogo n'otu ọnụ ụlọ sị gị nọrọ ebe a ijere ya arahụ ụra gbaa gị ọgwụ ịrahụ ụra ịrahụcha tete enye gị mmiri enye gị mmiri ṅụọ idinekwe rahụgwa ụra mgbe ịrahụgide o mgbe a fụrụ na ahụ gị alọtara edere gị akwụkwọ sị gị mgbalara ihe na-arịa gị adị na mma. Biko ọ dị ka jekwa na ezumike ahụ ma tigata nọsi ike ebe ọbụla eme.